Urugono. A na-ebulukwa mmadụ n'ọkwụ mma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke o ji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta. Wee kelee Eze-Ana. Eze-Ana ego adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma oraifite. Ego adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị ụka eriga anyị fọnda mba gị. Ndị oche eri anyị fọnda mba gị. Fọda sikala aka ngọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka adakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala ọmanwụ jaja. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya jere m ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya jere m ọnụ. Ọdịnala ya dị gaba n'ihu. Ka anyị dọbiri ebe a ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi. Oge awa nke eziokwu bụ oge anyị ji akụzi ọtụtụ ihe dị iche iche ị kwesịrị ịma gbasara Igbo spirituality. Mana ka m kọwagoro onwe m maka ndị ọbụta abụ izi ha na-afụ na our channel and ya na social media handles. Afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Afọ nji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ all you need to know about consultation. Afa. Yes, onye abụ isiokwu anyị. Mana before anyị gaba n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị ga-ebido nwanne echi. Sorry, ga-ebido echi niile bụ 6th. Yes, echi niile bụ 6th. So ị nwere sọsọ taa bụ 5th. Bido kịta wee ruo n'abalị ị nwere iji wee soro ya bụ aja. Ndị na-esonye na aja amadogo ka esi eme ya. Aja mbụ n'elu aja epụta ihe. Aja a na-achụ n'igwe. Aja esigoro na ya gọzie ọtụtụ ndị mmadụ.
I another show social media testimony na social media maka na ọdụrụ necessary. Yes, ị nwere ike isonye na anyị na-acha ebe ọ bụla ị nọ under the globe. Distance abụrụ ịbara ya. Mana echi isonye na aja ihe ị ga-eme wụ dịka onye ọfụ bụ ịfọwọdụ na anyị 3 prayer request gị. You made donation token to the account number. Each at the same WhatsApp, I want other details I need from you in order to book. Echefuna na ọsọ ndị so na aja ga-enweta ihe onyonyo na WhatsApp. Etu anyị si malite ya na ajibọsị a ga-achụ aja anyị n'igwe agbọsara aka on the 19th. Anyị ga-agụgide ụfọdụ isi ndị niile so na aja ọnwa Julaị. Then ka anyị gabazie n'iru ọkwa nke ọzọ dị mkpa. Ọkwa ọzọ dị mkpa bụ ayọ ka m na-ayọ. Ọ bụrụ na ị nwere television station mana ị chọrọ ide show our content, whether ma nkụzi anyị na-akụzi ma ọ bụ na ị chọrọ ide show our Nollywood movies, chat me on WhatsApp. Nke ọzọ, I'm pleading, begging for fans, friends all over the world to support my daughter Queen Desire. Currently, she is contesting on a TV reality show nke na-aga n'iru na Film House Africa in Lagos. Today, ha nọ na-agba the 3rd stage, agba nke atọ. Biko, vote for her. Any amount is okay. Any vote is okay. 1 vote is 100 naira. I'm pleading. Support her. How to vote. Akụzigo m ya mbụ mana ka nkụzi ọzọ. How to vote bụ ọ bụrụ na ị gaa na my YouTube channel, ị ga-afụ ebe m post gị. Yes, ị ga-afụ the phone number and the account number of the company that organizes that Film House Africa reality show. Then it's all Fidelity Bank account. You post to that, you send any amount, actual vote to that account. Then you have WhatsApp number, they have one has contest. Then a forward or her evidence of that their payment. What honey vote for Queen Desire. Or better still, he will get a chat him. Then send them the money to me for votes. Then I will vote it on their behalf. Thank you. Whichever way you use, I need their support for her to win that contest. Thank you. Kachukwu okike gozie gị mgbe ị na-eme nke a. On my humble request, please. Then ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji wee bịara ụbọchị taata bụ ya. 1. Ọkwa nke ikpeazụ before anyị gaba na nkụzi a bụ we are about to launch the first ordinary television. Yes. All Ugochi to ordinary temple na akwado ya. Ọ ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala. Yes. Na nya bụ channel. Ihe anyị gara eme na nya bụ channel bụ nkụzi gbasara ọdịnala Igbo. Ya na show our Nollywood movies and entertainment dị etu o kwesịrị ịdị. Yes, this is the first. A na-enwe ọdịnala channel. Then I na-hope launch ya in the next couple of days or hours. Maybe in the next 48, 72 hours. I got launch. I want to launch ya. I ain't normal. Yes. All free to air. What you just need to do is to buy a decoder. I want you to look at the decoder. Buy a decoder of SatView cable. SatView or decoder cable. And then they have 15,000. Once you go, you buy the the box, the decoder. Then your DSTV dish is enough. You'll be able to get us and everything, our teachings and our Nollywood movies and the other entertainments. You watch them free of charge. Yes, because the channel is free to air. Thank you. Kaigamaniru, I need more updates. Then Kaigamaniru, the channel not there to I manage TV. To acquire. Okay, I got around 247.
then ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji bịa n'ụbọchị taata bụ ihe gbasara ịgba afa. Gịnị bụ ịgba afa? I like I use all the simple terms to explain it so that you understand it clearly. Ndị mana nkụzi mmadụ ana m like ihe ọmụmatụ. Ihe nji amatụ bụ ichefu ihe nkwuchi taatụ mmadụ. Yes. Then abịa na ya bụ ịgba afa. If you need the book, one. Ịma gbasara afa. Afa is consulting the medium. Consulting the spirits, the word of the spirits. Obrota, Ịgba afa has been in ages, thousands of years. Kamalu ofat. Now, I have basalo a woman. Sorry, King Saul. But King Saul with the more difficulties in Israel. Here King Solomon over decided to go to consult to Alpha. More than one problem, I was a consult to Samuel. Because Samuel, we are consult one niche, then they have we are your game. Go when we get solve one so good in Israel. Okay. Time of King Saul. I went to go to one in Abafa. One in the Abafa were ponytail the spirit of Samuel. Samuel went to a soul, carry him and so near base week here. My hand does a similar Abafa. So brought time is Anna consulting the spirits. Anna ponytail more consulting the spirits. Yes. Audio. So real Alpha Ed. Now, we don't try to call that. And we do so many ways. Eji agba afa. Nwekwa ụdị afa dị iche iche. Anwụ na ngwụ na nkwụ na-abịa. N'ala Igbo be anyị, na agbụrụ ọbụla nwere ụzọ ha si aka ọzọ ọtụ the gods. Yes, eji aka ọzọ ọtụ ụmụ mmụọ na agbụrụ dị iche iche. And all the ability of the seer or the priest, or then they made the consultation. Ebon debel, call for debel. Yes. Adjust on the mother na job afa or the real. The answer is yes, afa the real. Adjust on the mother na job afa on asiasi. The answer is no. Afa is always real and Alpha Adiasias. Man, the every problem on the more interpreting the language of the gods. Yes, interpreting the language of the gods. Only guy interprets that thing. We get even make a mistake. Only guy interprets here. Ya wonye wa ga-eme mistake. Because mmụọ adịghị ka mmadụ. Mmụọ ga na-agwa gị ya in the language. Onye agbatalụ nje na akwụkwọ ndị ụka adịghị na akwụkwọ Kọrịntị ebe St. Paul na-ekwu na mmụọ Chukwu nọ n'ime anyị na-asụ ude. So your ability to understand it. Ịghọtara ya? Onye ka mbatara ije gwara akwụkwọ ndị ụka ọ bụ ya afọ ebe a na-akụwara gbasara speaking in tongues. Ọ ikwu n'onu ụmụ mmụọ. Paul wee na-asị ọ bụrụ na e nwere onye na-atapịa ihe ụmụ mmụọ a na-ekwu, what is the essence? So mana enwere ike inwe onye na-anụ olu mmụọ na-ekwupụta ihe mmụọ na-ekwu, mana e kwesịrị inwezi onye na-enwe ike analyze ya ka nkwara na fọm dị n'onwe. Then amaka nwetazie na-etu ọ dị ọ gbasara ọdịnala Igbo. Enwere ụdị afa dị iche iche a na-agba n'ala Igbo. Enwere many things eji agba afa. Yes. Enwere ndị na-eji ọjị gbaa afa. And ihe ọzọ chọrọ nkọwala gị bụ na o nwere afa ka ibia. Yes. O nwere afa karịrị ibia. But the ability of the person na-aka ọzọ to the afa. The ability, ihe onye anwa, mmụọ so onye anwa, maka na o nwere mmụọ nọ behind every afa. Ịghọtara ya?
onwere spirit nọ behind every afa. All that spirit ya nwa ka ị na-aka result ka ọ na-agwa gị ihe na-eme in the other divine in the medium. So the strongness of the spirit to extract the fact from the word of medium and the ability of the giver, the intermediary, analyze, explain one when water when we get interpret of man in the language of man, who another case. So all the obvious the more when you can mana inability of you to give it earthly concept and interpret it in earthly concept will give by a barrier. Mana ma ọ bụ ma mmụọ na-asị asị mụ neba unless na onye ama consult rafa so na consult. Now enwere ụzọ dị iche iche ji agba afa. Enwere nke a na-eji ọjị, enwere ndị na-eyuzu ego ayọ, enwere ike iyuzu ego ayọ depending na etu esi wee spiritualize ya, etu esi wee chia. Then mmadụ nwekwara ike iyuzu ugiri depending kwa etu esi wee fortify, etu esi wee chia. Then mmadụ nwekwara ike iyuzu nke a na-agba afa ndị mmiri, those small things. Ọ na-adị many things na-adị n'ime dị efere, enwere ike iyuzu ya depending na etu esi wee chia. Ọ nwekwara ndị na-eyuzu ịta. Ịta dị na many forms. Ịta dị n'ụdị dị iche iche. Enwere many times, many ways eji ala ịta. Enwere ndị na-eyuzu bell, nwere ndị na-eyuzu ịta dịka akụpe, nwere ndị na-eyuzu so many things. Mana ha niile nọ under the umbrella of ịta. Mana ha niile the spiritual strength and the mmụọ behind of onye na-make use of those items determine how far o nwere ike site. Let me give you an example. Ọ bụrụ na ije na lab, if you don't welcome ụlọ ọgwụ ị ga-eje nwere good lab, nwere lab, icha lab ha nwere ike sị gị na ị nwere malaria ma maybe small typhoid. Mana o nwere ụlọ ọgwụ ọzọ ị ga-eje with stronger machine, maybe latest machine, they more stronger. They might even see na ị nwekwuru hepatitis B na which the other machine ndị nke ọzọ use afọ. Then you were malụ ya iwe malụ na mmadụ nwere ike ịfụ karịa ibie depending etu onye si kwado. Yọtara ya. Then enwekwara ndị na nwekwara ike iri ose. Ose ahụ o riri bụ na ọ bụrụzi ọ dị eme the readings of the ihe afa na-agwụ ya, kama na o nwere mmụọ o riziri, mmụọ anọ ya n'ime obodo na-ekwu nyanwa. Mana iri oke ose nwere after effect. Yes, ka abụzi advice m na-enyesi the young coming ndị akpọrọ ọrụ. Ọ bụrụ na ọ ga-ekwe gị mee, avoid ya iri oke ose maka ọdịmma gị. Enwere ndị dị naturally gifted ịgba afa from birth. I'm one of my younger sister. Brian Nagwa Umboka within the age of 7 to 10. Where Bogota was in Bobati Jess. Only came for in a ganos with you, Yaji, or Paul Alpha. Well, see, it is surprise. Ọ mmụọ na-eme. So o nwere ndị bụ na ha nwere onyinye mmụọ ha na ha so ya na ha mmụọ ha na ha so na-akpa nkata. Mgbe anyị na-eje ụka ọbịa akọwala anyị na onye a na-akpọ St. Teresa of Avila nwere such gift. Enwere ndị nwere gift of clairvoyance, clairvoyance, ha nwere onyinye communicate with mmụọ so ha nọ directly physical. So ihe ị ga-eji ma na ọbụla na nwere afa ka ibi ya bụ na o nwere onye ga-agbachagododo gị afọ ugiri. Ndị mmadụ na-eme azụ n'ọnya kacha gbachara gị afọ ugiri ya nwa, mana nwere solution. Ọ bụrụ ịgbara gị afọ abụ isi, o nwere gbachara gị afọ ahụ, gbachara gị nta, gwara iwu ọnụ nwere solution, maka na
ihe ọ na-agwa gị bụ ihe o riri ose wee na-agwa gị na ihe nọ dịka iri ji wee na-agwa gị ihe niile, mana ihe ọ na-agwa gị mmụọ esoro ya. Mana e nwere ihe bụ na mmadụ na-agba afọ ọdịnala, na-agba afa, na-aka ọzọ ọtụ the spirit a na-agwa ya, na-aṅụrụ iyi, na-asị ya na ihe a ha na-ekwu n'okwu ha kwucha aṅụọ iyi si ji eme ihe a, na ọ bụrụ na eme ihe na ha bụ spirits the gods ga-etinye aka na onye a mesị ihe na ọ ga-adị mma. Ya so dịha nke a bụrụ ya. Nke ọzọ ka ihe agba gbasara afọ abụla, so ihe na-achịkwara ugwu na o nwere onye nwere ike ọ bụgoro n'ọchị ka eji gbara ya afa, o mee ihe afa bụ obi adị. Ogwe onye ga-ejiri jekwa na ugiri ewere ugiri nwa kpachara ya, o mee ihe a sị ya mee mana obi adịrọ. So ịfụna na osiro na-akarịsịkarị n'afa, ihe o si na ya bụ mmụọ na-aba akịta afa. Yes, ọ mmụọ na-aba akịta afa a ga-awụ na okwucha ọ sị gị je eme nka na-eme na ọ ya dị mma, ya bụ mmụọ a etinyekwa aka fụ na ihe ahụ na-emeghe na ọ dị mma. Ịfụna ya. Nke ọzọ chọrọ ịkọwaziri gị bụ na ọ bụrụ na a na-agbara gị afa, o nwere so many ways eji agba afa. Example, ma ndị chọọ pastọ kpọrọ onwe pastọ, kpọrọ onwe reverend, kpọrọ onwe minista, kpọrọ onwe dibia, kpọrọ onwe ego, ihe niile awụ afa ka a na-agba. Ka nkọwa alụ ka ịghọta ịma na ekele ọlụ eke. E nwere afọ uche. Yes, o nwere ihe a na-akpọ intuition perception. If you train your inner mind, eji asị na ọdị na ibe na-agba afọ ị na-agba uche. Train your inner mind, that's your tiny voice inner mind will begin to be telling you truth. E nwere ndị bụ a na-agba afọ, a na-akọwara gị ihe na nlọ, nwere ike ọ bụ ihe ya eme echi abịa gwa ya na nlọ taa, si ihe dị tara chukwu ime afa ka agbaala gị. Ịmara like ụda mgbe ọ ya abụ ike ọ bụrụ na mmadụ na nwere onye ga-esi obodo tere aka wee bịa, ọ nwere ike ịbịa na nlọ abịa kụzi abịa na bapụtere na nlọ wee sị gị na o nwere onye ga-esi na mba tere aka wee bịa na be gị, na ọ bụrụ na onye a bịa na ihe bụ nsogbu ya bụkwa ihe gbasara agwụ si na agwụ, ma ọ bụ ihe si n'ihe bụ nsogbu ya bụkwa na o nwere ike ọ bụrụ na ngwurube nna ya nwere ihe ewezigara n'akụkụ wee na-enye ha nsogbu. Ekụzigoro gị ha na nlọ. Ụfọdụ kwa ya abịakwụsị ma kpọrọ gị afa ya, so nwere ga akpọrọ gị afa na onwe onye na-achị igba n'afọ ya nwoke afọ n'aha ihe si na agwụ na-enye nsogbu, and na o nwere ihe ewezigara na ngwurube ha na-eso na-enye nsogbu, n'ụzọ ihe na-awa agwụ dị basic na ndị ọzọ niile bụ minor. Agwacha gị ha na nlọ, o nwere ike ihe anọkwa na be gị, nwere ike anọkọta ebe 10 11 ofu onye ala ndị ya. Kedu ihe a ga-emere gị ọsị na ebe gbaa afa, then ejụọ ya afịa okwuo, ụbọchị a mụrụ ya okwuo, bụrụkwa n'oke afọ ahụ eziri n'ozi. Ị na-ede ọzọ ka mmadụ gwa gị na mmụọ agwago gị ihe bụ nsogbu onye a, mana ụdị mmadụ na-etu anwa n'ụtọ na oburugo the mindset of ịgba afa. Esi ya na ịma agbara ya afa na ihe bụ nsogbu ya, ọ ya dị happy maka na o burugo ozugbo mba dị anyị dụọ maka na afọ ka ya agba ya. O nwere ndị na-abịa na be anyị, ọ bụrụ ụbọchị anyị na-eme counseling under administration, enwere ike fụ ihe na-eme ozi ihe esi ya, mana n'ụtọ na oburugo n'obi na ị ga-agbara ya afọ, isi chagoro ya ozi ọsụkwa agbara ya afa ya maka na o bu afa n'obi wee bịawa. So mana ihe na-achịkwa bụ na counseling bụ ihe ị kwesịrị ịma gbasara counseling bụ na o nwere onye ya bụ ọbịa ana mgbe anyị ịnọ na ọ na anyị na-akpọ ya ihu na-egaja m agwagwo na ihe bụ nsogbu onye a. Ihe bụ nsogbu onye a bụ na ihe na-esiri ike anọ na-enwe rise and fall. Agwaghị ozugbo na ọwụ the benten ịgbawazi afọ data sapụtalụ ya. Ọnya bụ ihe ị kwesịrị ịma gbasara afa. So e nwere ọnya ụdị aka ndị pastọ na-anaghịkarị ịgba. O nwere ọpụta etu ọfụ anaghị etu ụfọdụ ozi ego jọsụ na onwere ozi echere iziri na disappointment ị na-enwe na ihe dị etu onye na-asị yes and ọdụ surprise afa ka ọba mana afọ uche a na-azụ mmụọ, a na-azụ ya azụ, a na-azụ ịzụ na mmụọ gị ịgba afọ uche ọ dịba correct. Yes, agwara gị bido spiritual exercise. Na-eme spiritual exercise ọ bụrụ na afa dị na lineage gị efi ọpụta afọ uche. Gee ntị ka nkọwakwado ihe ọzọ na one thing ịmara about afa bụ na
na ị na-eche na o nwere afa ka ibi nwa afa ka ibi. Yes, nwere afa ka ibi. Yes, nwere afa ka ibi. So ihe na-achịkọwara gị bụ ihe niile agba afa ka a na-agba. O nwere otu ụbọchị nọ na be m, two ladies, young ladies, they came to my house. Ndị ga-anọ ihe dịka ebe, let's say, early 40s. Two of them, they came. So asị m na ha chọrọ ịfụ m si akịrị la, asị na achọ ka gbara ha afa. Wee kpọta ha na ebe mmanụ gbara ha afa. Wee jụọ onye anyị agbara afa. O wee sị m nọ ya nweghị ego na-eji akpa afọ ebe ego afa na. So ozugbo m chitere afa ka m nwa afa, sị m onye nna-achị gbara afa were sista otu afa na osi ya nne ewere ebe sista ọsị m ka na-ewere ebe sista ịwaje m kekasị m mmadụ si ya na n'ọmụmụ gwara m na ozugbo m chitere afa ka a gwara m ya ebe sista kere. Ihe ndị ọzọ anyị diskọs with history, mana ihe m chọrọ ịkọwara gị ebe a bụ na mmụọ na-agwa mmadụ mana n'uto na bịara for counseling na ịbịara ka agbara gị afa iji chegoro onye ahụ otu ya achọrọ ka agbara ya afa. Ịghọtara ya? So nke ọzọzi bụ na-achịkọwara gị iwu, o nwere afa anyị na-agba na tempụ anyị gbara afa mmiri. Gịnị ka o ji were afa mmiri emi bụ na o nwere onye ya bụ iweta afịa na sọnụ ya bụ prezentị ya n'igwe afa na-ịchọ ka ịjụ ese ihe na-eme na ndụ onye dị etu a. Ịgba ịwụ afa agwa nwere ihe na-emekwa na ebe onye dị etu a na ihe si na ngwurube nne ya n'ọnya bụgoro ihe bụ nsogbu, ma ọ bụ na ihe asị na ngwurube nne ya na-enye nsogbu mana n'onwekọtara nke nwa metara ụgbọ alụ na-enye nsogbu ya. Ịbụrụ ya afọ akụcha nara gị rịrọ ya akọrọ gị ihe ndị ahụ ọgwara gị dị basic, mana etozie ka ịkpọ afa mmiri emi jụkwasị ajụjụ. Ịghọtara ya? Nwa ajụjụ ihe na-ajụzi bụ special. O nwere ihe bụ na nwe ihe bụ ma ụfọdụ na-agba ya random test na ọ bụrụ ndị ụlọ ọgwụ. Yes, enwere ike mesie etu a random test ya agbara ihe wụ the problem. Amaja ihe wụ the random test ya nwa then wee si oke kedu ihe wụ the problem, kedu ihe wụ the problem of random test, then wee kwubezie ihe bụ solution to the random test bụ na nke nwa mere na nke nwa mere na nke nwa mere. So mgbe ị kpesịrị mgbaghazi ịbịakọjuo agwa gị na ihe mere ọma ihe na-enye nsogbu ihe si na ngwurube ndị ya mana ọ nkwado agụ meta na onwe ya wee na-enye nsogbu den wee bido tie ọ bụrụ na afa mmiri emi ọ bụrụ na afa nkịtị kwụsị ebe a. Nwere ike egwu ya ụzọ ihe na-abasị anọ onye akwụkwọ ọrụ mana ọ bụrụ na afa mmiri emi ihe ị ga-emezi bụ ịchụbakolo ihe a na-eme ihe si na ngwuru na-eme ihe how bad ka o megara affect ndụ ya, ndụ ya ọ dịkwa eju ese ndụ asị na ndụ ya dị mana na ndụ ya dị na-ennekwa anya na ndụ ya dị mana na ndụ ya adịsị ọkwa si mekwara ya call back to life. Iwe jụmasị oke ihe a o metalụ bụ nke o metakwa na-emeta su elu kere ihe ka ọsụ ya ewee gwụba nsị na ihe gọsụkwarị ya bụ na omere arụ o mere n'odi na nwunye mmadụ ma ọ na omere arụ sekpụkwarị ya arụ. Iwe si na ya pụta wee jụọkwa kee maka ngwurube nne ya na-ekwu na onwere ihe si na ngwuru na-enye nsogbu kere ihe onye nwere problem. Ewee sị gị oke na ihe dị na ngwurube nne ya bụ na o nwere ihe weziga na akụ na ngwurube nne ya ijụba kere ihe dị ha nwa ịma akwụsị ada point jụba kere ihe dị ha. Ewee sị gị na ngwurube nne ya na onye ihe na-agbara afa nkwa n'aka ji ọfọ mana na onye ihe na-agbara afa nwere ọfọ emebi na ngwurube nne ya. Ịfụrụ ya? Isi ebe a pụta iwe jụọ asị onye anyị si ụnụ si n'ihe mebiri na ngwurube nne ya na-enye nsogbu andụ n'aka ji ọfọ onwere kọl. Ịfụrụ ya? So ihe jụrụ mmụọ ka ọ ya asa gị ebe ijidebere ka ị ga-amadebe. Example, ọ bụrụ na mmadụ bịakwute m si m asị okenye na ụmụnna o wee sị m Eze-Ana na ya chọrọ ka e malụ ma ama nne ya ma ọ bụ na mama nne ya. Example, ọ nwere nne ya bụ asịba ya si na mma nna gị na mma nne gị na
na mma nna gị na mma nne gị ọkwa ihe aka ọjọọ ya asa asadewego m ọ wụzie na nwezi other details ọ chọrọ ịnweta from me ọ jụọ mmụọ abụrụ fada Krismas etu a kọtụ si wee dị ịkpụje mmadụ kọtụ ị ga-elist ihe what you are praying for. Now after listening what you are praying for, if you jụrụ ịgwara kọtụ itinyere na ya original summer, court will not grant it for you because court abụrụ fada Krismas etu a kọtụ na mmụọ. So ebe ijidebelu ụfọdụ ndị mmadụ na-anọ in a hurry. Ọtara mana ana m achọ ịgwa gị echi etu anyị si eme ihe na temple na ewepụta oge jụbụ ese o nwere ebe ị ga-ajụgote ese na mmụọ nwere ike isi oke n'ozugbo ọ dịkwa mgbe ọzọ ma ọ jụwa gị oke esi oke na isi adịghị emere ha ọjị weta ọjị mere ha ọjị nye ha mmanya ha wee kwa akwara gị ịmara tụọ ụmụ ihe niile akwa ihe ya amata n'afa. So anyị na-agbanwe afa mmiri anyị na-ewepụta time jụọ ese na ngalaba dị iche iche ha niile ewe ofu afa mana anyị group ya into 5 categories. Anyị kpọrọ ya afa ndụ, afa alụsị, ya anyị kpọrọ ya afa ndụ bụ na ndụ isi ka anyị gbadogoro na ndụ bụ ọdịkwarị na ndụ a ọ dịkwa dịsie ike mgbe ọ sọrọ ọdịna ọ dịsikwara ike nke bụ anyị cheke ma nwere arụsị ọbụla tinyere aka n'ihe na-eme gị ma nwere arụsị sibe nne ma ọ bụ arụsị ọbụla mmadụ tụrụ gị ma ọ bụ arụsị ọbụla na-achụ ọchụchụ ma ọ bụ arụsị ọbụla imejọrọ ka ofu nke bụ ihe ọzọ anyị ga-ajụzi owu kedu gbasara ya spiritual element onye mmiri ka ịwa mkpụrụ iwu onye mmiri nwere ihe njikọ gị na ndị mmiri ihe ndị aka ya ajụ ajụcha nke ahụ then a wee banyekwa ihe gbasara ọgwụ n'ihe onye mmiri ka anyị wee jụzie ya mgbanwe n'iwe onye mmiri kedu solution agwa anyị sebe apụta banye na onwere other spiritual associate like ndị ọgbanje maọbụ ndị iyi ụwa maọbụ ndị otu maọbụ ihe maọbụ ndị ọgbọ gị ajụcha ihe ndị a anyị batakwa na last one wee jụọ si onye dị etu a kedu maka ngwurube ndị ya onwe foundational issue onwe foundational fault ihe ndị a ka anyị ga-echi echicha ya eto ya mmalụ nwere ebe ọzọ foundational fault si icheta ajụcha iwepụta oge jụcha ihe anya ma gbasara mgbagha afọ na-esi mmadụ enwe ike nweta the real thing. Ghọtara ya maka na ebe dị anyị believe na ọ bụrụ na mmadụ na afa bụ spiritual lab afa bụ spiritual lab etu ala bụ si wee dị lab nwere level by level o nwere ụlọ ọgwụ ihe eji ha adịgoro detail na-ịchọpụta exactly ihe na-eme gị mmadụ nwere ike na-enwe headache ọ bụrụ as a result of not sleeping well ma ọ bụrụ typhoid mana ịgba afọ ma nke mara exactly ihe bụ problem ya ka m kwụsị ebe a na-agba nke mbụ akwagoro gị na temple ihe anyị na-agba family anyị na-ewepụta time gbaa afọ chọpụta exactly ihe bụ ntọala then agbasịala gị afa ọ bụgoro na ị nwere ego iji arụ ọrụ at least ịmarụ gị ebe ya problem is coming from. Echi niile anyị ga-akụzi ihe ị nwere ike ime ma ọ bụ na-agbasịala gị afa mana ị nwere ike ihe arụ ọrụ n'ụzọ ya gazie. Inwe ajụjụ na nkụzi a sendelu meseji na WhatsApp ma ọ na-ịchọ ka agbalị gị afa mmiri sendelu meseji na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ekpe ekpere n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ayọ ma ayịyọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu n'isi ndị friends of the temple and children of the temple na-asịkwa maka mere ha na-asị n'ụbọchị tata na ajọ mmụọ amafụ ha ajọ mmadụ amafụ ha nke mmụọ amafụ nke mmadụ amafụ ha na onye ọra chịchara ihe ọjọọ ka eji si ha wee onye sị ka o mee ha na ọkarịrị ha na mmụọ na-eje chukwu ozi ụbọchị tata gbapụ ga-eme ndị dị etu anwa na ha karịrị ha. Remain blessed. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu ya gazie ọfọ.